Oga, Yes, sir. what the good can up first? Osugo ka ọ na-esu. No, Dad. Ọfịakwa ka ọ na-afịọ. No, Dad. Why are you here? Dad, ana m visit next week Friday bụ my birthday. Ọ na-asị m oke hapụ m aka. Na-asị ya next week Friday bụ my birthday. Ị kwesịrị ịma next week Friday bụ my birthday. Ọ na-asị m mba na-agwa ya ọ na-asị m mba. So ọ sị m ọ ma go me anything for my birthday. Gịnị wee mezie? Ti ya ọ kwesịrị ịgwa m maka the other brother ya. Ọ sị m mba ọ ma go me anything for my birthday. So o we m iwe. Iwe mezie gịnị kwanụ? I know so the thing. Una abamba. Yeah. Okay. Ka m nụgodo onu nke Adanna ya before me welu malebe m ekwu. Ọ gịnị mere? No na owe m. Eziokwu ị na-anọwara onwe gị. I hear you. Can't just go back to me. Where's no? Seems to tell him. Man, next week we'll move a bit. Where's see? Okay, next week we'll move a bit. Okay, so why continue now? Go up on. Or where's more again? Man, next week. Pick up action. Or where's more again? Man, next week we'll move a bit. Where's see? Give me pasa next week. Give it. Obviously, next week we'll get fed up. We say, okay, next week we'll give my birthday. Mango logi any gift. You know where Mexican? Or when I buzzing bar with more, or when I know ya comes in work with lion with ya. We're boy. We're on. Can see. Yes, Dad. Oh, you would na one day go on go gift. Na ya birthday. Maka gịnịzi? Abụ mmekọta nke ụmụnne. Gịnị bụ mmekọrịta nke ụmụnne? N'ekosiri mma mmekọrịta nke ụmụnne. So ntọ ya atọ kwesịrị agụ m gift. Mpega mpe. Oge o mere nke ya. O nwere ibe inyere ya? Adanna. Only for you go email birthday nke gị. Kwa eziokwu. But all the very small. All the very small. Go nwa nwere gị igole gift. Ngola very big, bigger than this one I know. M na-ekwu nke ọ na-achọ ime. Na this month. N'ọnwa anyị nọ n'ime ya. O nwere gị nwere eji wegole gift. Mwe ego but since for your information man ya. Man go ya gift. Ego na more safe, but for your information. Malcolm. Yes, sir. Akwụma nọ ka ịbụ. Ihe nwere ikwu na nsogbu unu na-enwe kịta keesi a unu wetara mbụ. Ọ bụ mbọsọ ọbụla ị na-agwa nwanne gị nwaanyị okwu ma anybody. Onye ahụ achọghị ịnụ. Ijọs ijewela onwe gị hapụ onye ahụ. And Adanna. Asị na ihe ha egolu nwanne gị nwoke gift. Ọ bụ na ị nwere ego igole gift. Ọ ya brother ka ọ bụ bụrụ ya sino brother igole gift. Unu ebe ekwesịghị dị na ese okwu. Unu mewe ka nwanne na ọka esi eme ya ọ na-adaba enugo. Ngwa gọọla egwu kwesịrị egwule ya. N'ekosiri mma mmekọrịta nke ụmụnne.